Ndewonu ndị be anyị Igbo anyị abịa Igbo Class World. This is classic match. Ndị be anyị ọkwa onye aka mpụta na-asị unu ejidene nwa mmadụ na-asụgharị unu ji eme egi ụmụ nwoke wee bulu bịa nnọọ inbox m wee na-etiwasị inbox m si m na mkwudebe ụdị ya ahụ si na onwe ete na fa ama ngodi afịa fa afụrụ anya fa na-ege afịa akpa kedu ụdị ya bụ ya unu abịasị na na-etiwere m inbox m ọ bụrụ na unu chọrọ unu ga-emelili sụgharịa test engine asịra m unu test na engine unu ji test be engine mana ọ bụ sọsọ ndị akwụnakwụna ga-ekweta unu ọ bụ sọsọ ndị akwụnakwụna and unu ruo na akwụnakwụna unu kwụọ ụgwọ ọ bụrụ unu pụta fụ nwa mmadụ dị decent dị obedient n'obie dị responsible ije kpọrọ ya si na ị ga-asụgharị ya ịsụgharịcha ọkwa emechi ịkọrọ akụkọ nka ndị bụ na asịra gị ndị friends ga-asị gị ma ọ bụ ịkpa ofu aja agba ị ga-afụlili ihe ịkọcha igbo ọsọ ịchọrọ ihe free dịka nwere iwesi ụmụ nwaanyị afa bil bụ unu nya bụ isi da mmadụ hello bil oge isi mmadụ hello bil oge ọkụ ya ka ụfọdụ ụmụ nwaanyị ji abụ ịbịakwara si a hello bil oge onye gị price ọbọdụ inye gị price no ọ tax ba gị ka ndị tax force ịmara ọ tax ba gị nne m ka nzọ unu kwere ọnwụ unu kwechili ọ bụkwa ndụ ka nna azọ unu ọ kara mma onye ọbụla ijide ego gị mgbe iji chọọ nnụ nwaanyị ịchọba nwaanyị ịchọta nwaanyị ịdị serious with onye ahụ ọ dabara unu nụọ ọ bụrụ na ga-enye n'ego ijide ego gị maka ịbụrụ milonia ụfọdụ asị m na Davido ọgwụ obulu nke debe n'ụlọ fa na-eme living together meketezie wee nụbazie ọ bụrụ testing engine ka ọ na-eme ihe ahụ ịbụkwanụ Davido ihe ọ bụrụ gị ihe ma nrubebe isi o nwere onye ihe ọma na-asọ nsọ ifuru ụdị ego na-esi isi ebe ahụ asị na orube isi ọ dị mma nrube isi ana m agwa unu dị obedient unu ana na ego onye ọbụla chọọ ka anụ ọnya ịna na ego ịtax na ụmụ nwoke maka ụmụ nwoke o si anya bụgodi na ọ bụ milonia ị na-anụ ego mgbe niile na ọfụ gị like ya gị si ka unu hiba ị na-enye bill mgbe niile ị na-atax ya ka ndị tax force ọ nara like ya ọ dịgodi rich ọ bụ bastard on ọ bụ milonia fa nara like ya fa na-eche na anya gị dị ego na ịbụ nwaanyị achakakwụ na anụ oge ị gara anọdụ ofu ebe o nwekwanụ ka ego esigwu ị ga-eso nwoke ọzọ agwago m unu na ọ bụrụ na ịfụ nwoke ịlaiki o ji ego ma ọ bụ o jiri ego gị pretend ya na ị chọrọ ego ịfụ ọnụ gị ọ bịa bụ secret na-enye unu onyanwa oke nwaanyị na-pretend na ọ chọrọ ego ibulie ọ na-edine oke ịdịnechi igbo ọsọ ọkwụ ya ịgbazi ọsọ oyigbuwa anya obi ọ gbara aka ego nwa o wetere ọnụ n'ịnụrụ ya ọbịa ka m ji na-akpa alụ na-asị unu enyere mmadụ ego mana ụmụ nwaanyị ayọ n'ụlọ ihe unu na-abịa na-eme courtship unu ga-abịa mee courtship bịa be mmadụ ịbịata be mmadụ onene ego inenenye unu karịa ụka inwe ike duru mmadụ bịa ịbịa n'efifie inwe ike sie nri o testikwa gị ma ị makwa esi nri maka Davido sikwa na nwunye ya ma esi nri asịra m unu etesti na ụna nsi unu agana na njin ma gị nke nwaanyị ana na ego ka ekwe ihe ọjọọ m mere ya o nwere ihe ọjọọ ndị be anyị ọ bụ ụlọ ihe dị njọ ka m na-ekwu fasị na m na-edisivu mmadụ kedu ụdị disivu m na-edisivu na m gwara unu ihe ga-abalị unu ọ bịa bụ disivu na ha Davido nụkwara na odulu nke ebe anụ ụlọ na-eme living together si emelide for many years o wee test chee wee nụọ na fa ga-etest lele na fa aghara ego nwa afịa akpa na fa ị ga-ego nwụcha afịa akpa fasị na ọsọsọ ma ọ bụ ọ bụrụ na ịbụ virgin igwe ya na ịbụ virgin so ọsọlụ gị nsọ respect gị o weziela anya n'eli ma ọ tọchịra mana ọ bụkwara anya na ịbụrụ virgin ọ ga-atọchị lele ọ ga-asụ walelele gị ị ga-aja gị lili nya bụ gị nwa na onwe gị na-asị mmadụ abụ virgin ọ bụ virgin gị na onwe gị ịbụ virgin
onwere ụdị law unu anara atụfọ onwere ụdị law unu anara atụfọ mmadụ melide ihe onwe ike ọ bụ na ọ bụ ozi ọnọkata decide ya na ụchọzi ime oyi na ụchọzi ịnọrọ onwe onye ọnụnụ bịa ọ bụ ọnụnụ ka anyị na-eme na classic match ya ọnụnụ ọ bụrụ oyi a na-anụ mmadụ within 2 months amụchago onye ahụ ma ọ bụrụ na ị dị ready ịnụ nwaanyị ọbịa ka ndị si unu biko ọ bụ ịbụrụ nwoke iji na-achọ nwaanyị ihe dị na sket ihe dị na ọgọdọ gị gbado ọlụ gị anya gbado onwe gị anya iwu ọkụ onwe gị ịchọzi ịnụ nwaanyị ịchọba nwaanyị ịchọta nwaanyị ịdị very serious wuti onye ahụ ma iji na-egwuli egwu ịfụ okwete gị dị ịnụ ọnya andị ka unu na-ayị ma ịdị na na-espend ego agba trejo ma ịdịkwa na na-alị elu unu na-aba ejide onwe unu ọ kara mma ndị be anyị ọnụ dịrọ mma ahụ Davido unu welie bịa na amatụ na Chioma nọkwa ebe ahụ na-asụgharịkwa nye ka o testịcha ihe testi mmadụ ọ ga-abịa nwube gị mana ihe nji na-eme avoid bụ unu alị na onye ahụ elu onye kwene gị bila mgbe ahụ oke ịchọ nri mmadụ elu mana isikwa na ọ na-ataksị gị ilichakwa anyị enu ka akụkọ onwere nke olite ke ihe mwele iwe wee si ụmụ nwaanyị isiri anya hela onye bilụọ gị ọkwụ si na ihe na-eme erike maka na iduro shom ị ga-anụ ya now ndị Davido disappoint osi na okwerefa nkwa ọnụnụ na ọ bụ fa niile na-eme oyi emelide agbasa oke emelide ị na-alị enu agbasa oke ọ natara gị ego ịnụ ọkwana ya ndị na-asụwali ya kedu ihe ọ ga-eme ọkazia mma na ọ natabala ụlọ ego nsịfa kịta nya isiri anya helo ọ bịakwara anya bilu oge ọkwụrụ m sị na ihe na-eme erike ọbịa ka m jisi unu alị n'enu unu testi bụ omume maka o si esi nri maka o si eme unu testi ja nke ahụ ozugbo ọ bụrụ virgin ọ bụrụ virgin ụmụ onye ga-eme keta ihe ọ sị na ọ chọọzi ọ kwụsị ime ndị ọbụgolu virgin mgbe o ji kwụsị ya ọ kwụsị ya bụ na ọ kwụsị gị ndị be anyị ọnụ ọbụrụ ya ọbịa ka ọ bụrụ ya ọ bụrụ na ọbịa isikwa na ọnya o maka na ihe anụ unu na-eme akaligokwe o mma ejikwa iwe wee si ụmụ nwaanyị fa mmebe monika ahụ unu achọrọ maka unu achọrọ ka ụmụ nwaanyị mee monika unu achọrọ ka ụmụ nwaanyị na unu ego mana unu chọọ ịdị na-alị ụmụ nwaanyị elu wee kecha ikpe wee kwụbịa ya n'etiti ka unu richie compromise na nyana na gị ego andị gị nwee dinenye isi na ị ga-edine ịchọ idine na ịgaba mbe ndị akwụnakwụna ịma na ana ego iruo idine anaha gị ego ịnụkwa onye ahụ onwere onye si ga-emene nke ahụ ịchọzi ime onye dị decent n'obe nna ya dị obedient isi na ọnya ka ị ga-eme imechekwa ịkọ akụkọ ị ga-anụlelekwa ya andị iwegwe m mpụta nsị ụmụ nwaanyị anya bilu bụ unu ma isi helo ma ọ bụrụ na isi na ị ga na-edi n'elilie ịdị na enyi ị ga-anụkwa ya ma ụsọ gị ma ụsọrọ gị ma ọ bụkwa emechi ike akụkọ ya ka ndị sikwa unu ga-edinene ma nya na ego ifugo ka nsi wee debie aka sọzikwa gị ifinye n'isi ka o si dokwa gị imezie so idine ịkwụ ụgwọ ọ bụrụ free idine ọ ya na-akwụ ụgwọ ifu gị kedu ụdị ihe bụ ya kwa mbọsị a na-egbuwesi isi a na-etiwesi isi bikonu unu kwesịrị ịdị na-aghọta ihe anaghị emegbu unu si na na-emegbu unu kedu mmegbu dị na ya ịdị na-enekwu ụgwọ andị chọọ ya ịbịana na klasik match anyị ọ bụ di na nwunye ka anyị na-achọ ọ bụ di na nwunye ka anyị na-amatch within 3 months highest 6 ọ bụrụ na ịma na ịdịbere ready ị kwesịrị ịbịa na-achọ nwaanyị ifugie ndị ewonu ka emesịanụ